Ọkụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kwaruo oge ya o were aka ya dara onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ịba achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Tọzdee abalị 20 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ Nkwọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anụrụ na gọọmenti steeti Abịa esuola aka n'ala dee n'ire ịkụtu bilibọọdụ ọbụla nwere ike ịkụgbu mmadụ na steeti ahụ. Ị ga-anụrụkwa na awakpuola ndị agha ala anyị nọ n'ụzọ na-aga ịtọhapụ ụmụaka ndị ahụ atọrọla atọrọ na steeti Kwara. Ị ga-enwekwa ohere nọrọ na onye isi ala Tinubu agbatikwuona ya bụ ọgbakọ ọ kara ịga na mba South Africa nakwa na mba Angola. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka uche ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. Gọọmenti steeti Abịa esuola aka n'ala ma dee n'ire ịkụtu bibọọdụ ọbụla amanyere na steeti ahụ bụ nke nwere ike ịda ma zegide ndị mmadụ. Ọ bụ Oriakụ Victoria Ọnwụbiko bụ onye isi oche nke ụlọọrụ na-ahụ maka mgbasa ozi na ya bụ steeti Abịa bụ ụlọọrụ ama dịka Abia Structural Signage and Advertisement Agency bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a. Ya bụ Oriakụ Victoria kwuru na nke a bụ iji wee hụ na emere ihe dịka o kwesịrị na steeti Abịa ma gbochiekwa bibọọdụ ọzọ ịda ha na steeti Abịa maka ugbo ndị mmadụ. Nke a na-abịa dịka o mechara ihe dịka otu izu ụka gọọmenti steeti Abịa nyechara ezinụlọ ndị bibọọdụ ahụ kwugburu na Aba na steeti ahụ ego dị nnọọ nde naira 20 bụ 20 million naira. Ndị uwe ojii anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee kpọchie ụlọ ọrụ otu pati PDP dị n'isi obodo anyị bụ Abuja komgbam. Akụkọ a nụrụkwuru na ihe kpatara nke a ga-abụ n'ihi gbọrịgbọrị ndị otu pati PDP nwere n'ebe ahụ n'ụbọchị Tuzdee gara aga. Ndị nta akụkọ mere mkpagharị n'ebe ahụ n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee kọwara na ndị uwe ojii ji eriri barbed wire ji machie ọnụ ụzọ ámá ụlọ ọrụ ahụ iji gbochie ndị mmadụ ịbata ebe ahụ. Ka ọ dị, ndị na-akwado onye isi oche otu pati PDP ahọpụtara ọhụrụ bụ Turaki agbaala ọkpọ megide nke a. Onye sinetọ na-anọchite anya mpaghara Enugu North bụ barista Oke Eza bụ onye ọtụtụ ndị ma dịka ideke arajiela egbo. Akụkọ a nụrụkwuru na nwoke a nwụrụ n'ụbọchị Tuzdee gara aga n'otu ụlọ ọgwụ ọgwụ dị na mba UK bụ ebe ọ gara ịnara ọgwụgwọ. Ọ bụ otu okenye nọ ya nso aha ya bụ Chief Nkem Osai bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Ka ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ senetọ Eze anwụrụ anwụ agwụchala onye senetọ otu Labour Party si steeti Enugu nọ n'ụlọ nzukọ Senate dịka ndị ogbo ya sicha steeti Enugu gachara sonyere otu pati APC. N'ihi ihe onyonyo vidiyo bụ nke gosiri ebe ndị ọkpa ebe bandit wakpuru ndị na-efe ofufe n'otu ụlọ ụka ọwụ aha ya bụ CAC bụ nke dị n'otu ebe ọwa ma dịka Oke Isegun dị na Eruku bụkwanụ nke gosiri ebe ndị ọkpa ebe bandit gburu mmadụ 3 ma tọrọ ndị na-efe ofufe ma manye isi n'ọhịa. Ndị agha ala anyị abịala nnọọ wegara ya bụ obodo a ama dịka Eruku. Ọ bụ onye oti mkpu obodo a bụ nwa amadi amadi ka Eyeni Olanipekun bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a. Ya bụ nwa amadi gara n'ihu wee kọwara ndị nta akụkọ na ka ọ dị ugbu a ndị ọrụ nchekwa bụ nke gụnyere ndị na-achụ nta n'obodo ahụ na ugbu a na-epịagharị ọhịa n'ụzọ iji hụ na azọpụtara ndị a atọrọla atọrọ. Na ka ọ dịkwanụ ya bụ ndị ọrụ nchekwa pụrụ njem a alọtabeghị.
ọgụ egbu ama bụrụkwa onye ji ahụ maka ụbụrụ ruo onye bụ Folarin Folana bụ onye ọtụtụ ndị ma dịka Falz agbala onye isi ala Tinubu si ya jiri nnọọ nwayọọ gbaa arụkwaghịm n'ihi ịkụ afọ n'ala ọ kọrọ ichekwa ndị ọ na-achị. Okwu Falz a na-abịa dịka ndị ọkpa egbe bandit wakpochara otu ụlọ akwụkwọ dị na steeti Kebbi gbagbuo osote onye isi ụlọ akwụkwọ ahụ ma tọrọ ụmụ akwụkwọ 25 gbafuo, tinyekwara ogbugbu egburu onye Brigadier General ndị agha ala anyị bụ Musa Uba na steeti Borno nakwa mwakpo ndị ọkpa egbe bandit a wakporo otu ụlọ ụka dị na steeti Kwara gbuo mmadụ 3 ma tọrọkwa ndị ọzọ larie. Ya bụ Falz site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị Wenezdee ụnyaahụ gara bọlite ozi Tinubu zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'afọ 2014 gara aga bụ ebe ya bụ Tinubu nọ gwa onye bụ onye isi ala Naịjirịa mgbe ahụ bụ Goodluck Jonathan ka ọ gbaa arụkwaghịm maka ịkụ afọ n'ala ọ kọrọ ichekwa ala anyị bụ Naịjirịa. Ya bụ Falz gbara onye isi ala Tinubu hoha ka o jiri nnọọ nwayọọ wụsa ọwa ma gwa ndị Naịjirịa na ọrụ juola ya maka na ihe ọ katọrọ n'oge ọchịchị Jonathan abụrụziela ihe tọpụrụla ọgọdọ ma gbara ọtọ n'okpuru ọchịchị ya ugbu a. Ọtụtụ ndị agha ala anyị nwetara ihe mmerụ ahụ dịka ndị oyi ọha egwu chebichiri ha n'ụzọ oge ha nọ na-aga ịzọpụta ya bụ ụmụ akwụkwọ atọrọla atọrọ na steeti Kebbi. Nke a na-abịa dịka o mechara naanị awa 24 24 hours naanị. Onye isi ndị agha ala anyị bụ Lieutenant General Waidi Shoaibu gbachara ndị agha ala anyị a si ha ga-apịgharịwa ọhịa na ụzọ ma zọpụta ụmụ akwụkwọ a atọrọla atọrọ. Ka ọ dị, ihe onyonyo vidio ahụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia gosiri ebe ndị agha tọgbọrọ n'ala na-eri n'ude ka ebule. A nụrụ ka otu onye n'ime ndị agha agbatara egbe nọ na-ekpu na agbatara ogbo ha bụ Musa egbe na ka ọ dị n'ọnọdụ Musa ahụ dị oke njọ. na nke yiri nke a aka chịbụrụ steeti Kano bụ Rabiu Musa Kwankwaso agwala ọchịchị etiti ka ha mee ngwa ma mechaa nnyocha gbasara ya bụ ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa. Ya bụ Kwankwaso gwara ọchịchị etiti nke a site n'ọnụ ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị Wenezdee ụnyaahụ bụ ebe ọ nọ nnọọ wee katọọ ya bụ mwakpo awakporo otu ụlọ akwụkwọ dị na steeti Kebbi ma lee osote onye isi ụlọ akwụkwọ ahụ gbagbuo ya ozi ya dọrọ ma tọrọ ụmụ akwụkwọ ndị nke nwaanyị 25. Ọ gwara ọchịchị etiti ka ha gbalịa ma chụtegharịa ụlọ ọrụ ndị agha ala anyị ma kwalitekwa ndị uwe ojii ala anyị dịka o kwesịrị iji hụ na echekwara ndụ na ngwongwo ndị Naịjirịa. Onye isi ala Bola Tinubu anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee gbatịkwuo ọgbakọ ọkara ịga na mba Johannesburg nke mba South Africa nakwa ọgbakọ ọkara ịga na Luanda nke mba Angola. Ọ bụ onye oti mkpu ya bụ onye isi ala Tinubu bụ Bayo Onanuga bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Onanuga kọwara na ọ bụ n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa mere onye isi ala Tinubu ji wee kpebie ịgbatịkwu ya bụ ọgbakọ iji gosi na onye ụlọ ya na-agba ọkụ ekwesịghị ịchụ oke. Ya bụ onye isi ala Tinubu kara ịhapụ isi obodo anyị bụ Abuja n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee gaa mba South Africa maka ọgbakọ akpọrọ 20th G20 Summit bụ ebe ọ ga-anọ tọrọ ụdọ gaa mba Angola maka otu ọgbakọ ọzọ wụkwa akpọrọ 7th AU-EU Summit. Mana ka ọ dị, ya bụ onye isi ala Tinubu site n'ọnụ onye oti mkpu ya bụ Bayo Onanuga emeela ka ọha na eze mara na ọ gbatịkwuo n'ọgbakọ a iji hụ ohere leba ya anya bụ mgbadamgba na-agba n'ala anyị bụ Naịjirịa. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwala na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na gọọmenti steeti Abịa esuola aka n'ala dee n'ire ịkụtu bilibọọdụ ọbụla nwere ike ịkụgbu mmadụ na steeti ahụ. Anyị mekwara ka ị nụrụ na awakpola ndị agha ala anyị nọ n'ụzọ na-aga ịtọhapụ ụmụaka ndị ahụ atọrọla atọrọ na steeti Kebbi.
anyị mekwara ka o doo gị anya na onye isi ala Tinubu agbatịkwuo na ya bụ ọgbakọ ọ kara ịga na mba South Africa nakwa na mba Angola. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ikele ebube maka ihe omume anyị bụ nzukọ ume Igbo. Clara, good morning. Uche, good morning. Abịara m ekpo ya bụ garị bịa. Anyị ọ ga-aṅụ ka anyị agaghị aṅụ? Gị na DJ J-Boy ga-aṅụ. Ọ wee naghị aṅụ? Ana m aṅụ garị. Aga m azụta shuga o. No, Uche, you know say I no dey drink garri. You know that one. Garị dị nutritious. Masa ana m aṅụ ya. Aga m etinye ya granọt. Aga m eri. etinye ya ahụekere. Granọt gode. Uche asị m ana m eri ya eri. Ana m aṅụ ya aṅụ. Kpọiga m na paint. Mkpa ịga gị na paint. Ka m mee ya eme. Ịga mepee na biznes garị. Ị kara ịgwanụ na ị chọrọ imepe biznes garị, Clara Ka m Nwokocha. ga mee ya eme rie. Ana m aṅụ garri. I don't take garri. Ya wụ garị ya mkpo bịa ta mkpụrụ ha ya la ha. Don't worry, Ọ bụ ihe ị chọrọ ịkọwa. Gị na nwoke ibe gị ga-aṅụ Mụ na ya. nwoke ibe m agaghị aṅụ ya. Clara Nwokocha, abụrụ na ị naghị aṅụ nsogbu adịghị. Mee kpụrụ garị m laa. Mgbe ị ga-ekpe But gị it's mụ, well. doro m ya. Ebe ọ bụ na ị kara obi lee garị nne m mụrụ anya abalị yere m mee ya wee biil zitere m n'Owerri ebe a ga-eju na ị gaghị aṅụ. No wahala. Nsogbu adịghị mana tụlewakwa. Tụlewekwa. Ị na-emekwa gị na-eche Ọ garị ike. ka ị ga-enye m. Ị na-emekwa gị na-eche Uche, ị ike. ga-enyekwa m ihe ndị ọzọ i kwere m Maka na nkwa. agbacha ọsọ a ga-agụ maya. Yeah. Aka iji eso m ọ dabara adaba. Olu ya alawala elu. Gịnị mere ọ na-agaghị ala elu? Leenụ. Ọ garị Gịnị ka mere ọ ị na-agaghị ala ga-esi ndị elu? aṅụwa. Ịṅụrịgoro ma ekoro. Which kind thing be that one na? I no understand. O nwere ihe dị njọ ịṅụ garị ma na ọkọchị apụọla onye ọbụla aṅụgazi garị ugbu a. Ana m aṅụ kpige m ka mmiri m shi mmiri ọkụ mee ya rie. Bịa ka anyị gbuo onu mmiri nụ mụ nwakpọrọ gị gaa gbuo mmiri. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị lọghachie anya razie ya bụ ụdara ka ọ dị dadarara agagharịkwala agagharị.